cha ala Igbo mara mma kwenu, ala Igbo ndị njem ọnụ kwenu, ala Igbo agọziri agọzi kwezuonu. Ana m ekele ala Igbo, ana m ekele nwoke, ana m ekele nwaanyị, ma ana m ekele ndị nne, ana m ekele ndị nna, ndị nọ na mba na-asị ya mara onye ukwu mara onye nta mma. Ọ bụ nwa unu nwoke, nwa mụrụ n'ikpu ukwu, Udochukwu Kenneth Amanfo. Ana m eji ohere a wee na-ekene onye ọbụla n'ime unu soro kirie ihe egwuregwu ntinyere n'akwụkwọ Facebook, wee na-ekene ndị dere ka odide, ndị tinyere ka a na-akpọ like, ma ndị mere nke a na-akpọ share, ịgbasa ozi, gbasaa ya ka mba niile, ka nwoke nwaanyị Igbo, ka onye ọbụla wee fụrụ ya. Ana m ekene unu, ana m asị ka okike kere ụwa gọzie unu ma chekwaba unu. Biko ana m eji ohere a wee na-echetakwa ka onye ọbụla mara n'eziokwu na abụ m onye nọ na mba ofesi nke na-akpalite banyere omenala Igbo. Eji m ohere a wee na-akpọku ụmụ Igbo niile nọ na mba Amerịka, nọ na mba Europe, nọ na mba Asia. Gị nwa bụ onye nọ n'obodo ndị oyibo wee mụọ nwa, ịlụrụ onye ọcha ma ọ na ịlụrụ onye be anyị, mana nwa gị amaghị Igbo asụ, ọ bụrụkwa ihe ọma mere gị. Anyị na-akụziri ụmụ anyị otu esi asụ asụsụ Igbo maka na ọ dị mma. Igbo amaka. Leruru m anyị ga-ahụ n'eziokwu na akwadonu m akwadonu. Abụ nwa mara mma, abụ nwa Igbo, abụ m odogwu nwoke mara mma. Otu a ka ọ dịkwa ụmụ Igbo niile, ụmụ okoro Igbo niile. Ị bịanụ n'ụmụ agbọghọ Igbo, ụmụ agbọghọ Igbo bụ achalugo. Igbo nwere ụmụ agbọghọ mara ezigbo mma. Obodo niile nọ n'ụwa niile, mana anyị nwa bụ ndị Igbo bụ ndị Chukwu nyere onyinye kacha onyinye. Ebe ọ bụla ị nọ, achọrọ m ka obi na-enwe gị aṅụrị, ka ị na-enwe obi nkwadosi ike n'eziokwu na anyị bụ ndị ngọzi. Dịka m na-akwalite omenala Igbo, nyere m aka kwalite ihe m na-eme ka ọ na-aga aga. E nwere ihe ndị oyibo na-akpọ subscription nke dị na ihe onyonyo Facebook. Biko unu nyere m aka tụnyere m na ihe a na-akpọ subscription, nke wụ n'eziokwu oge nyere m aka na-aga mba dị iche iche, wee na-aga na-ahụkwa ndị ụmụnne anyị bụ ndị Igbo, wee na-agbakwa ha ajụjụ ọnụ, wee na-akwalitekwa omenala anyị ebe ọbụla m nọ. Gịnwa bụ ndị Igbo nọ na ebe ọbụla ị nọ, na-enwe ihe unu na-emebu ihe ndị Igbo, unu ya-asị m bịa kpọọnụ m, aga m abịa. Onye ọbụla nwanne ya na-eme ihe dị mma, ya kwado nwanne ya. Omenala Igbo ga-adị, omenala Igbo agaghị ala ala. Ya dịrị unu na mma, dịrị nwoke, dịrị nwaanyị. Ndewonu.